Igbo bụ Igbo ekene m unu. Ndị Igbo kwuru sị onye anwụ na nga n'ihi na oyibo anabeghị. Ọkụkọ fụrụ nke a na-abacha ọkwa, ọ mara na ofu mbọsị na ọ ga-adịrị ya otu a. Ihe na-ewu na Anambra steeti bụ ọsọ Soludo. N'oge gara aga, Gọvanọ Chukwuma Charles Soludo ketere sokeri ndị dibịa. Ọ kpụgasịkwanụ ọtụtụ ndị dibịa ama ama na Anambra steeti, nke gụnyere akwa ọkụkọ tiwara akị, onye eze Jizọs na-eke hit. Apụta m n'efere mba ụwa tie mkpu were sị na second tenant Soludo na ọ ga-abụ maka ndị ụka. Ụfọdụ abịa na my comments na-ekwu ọtụtụ okwu dị iche iche. Tata reality ha hit some of them. Agwara m unu n'oge gara aga sị unu a na-alụ ọrụ si ekwene kwụrụ ka n'ọrụ. Asị ọ bụ onye ọbụla ekpemekpe ọ na-ekpe, mana unu n'anya nke ugbu a unu afụ that the first means eji were akpata ego bụ ngwa ngwa ọsịsọ bụ igwu ndị be anyị wayo, fake miracles. Dibias a na-agwa gị na ọ ga-ebunye gị ike, na ọ ga-eme ka ị baa mmọnwụ, na ọ ga-eme ka ime gịnị ka ị tozuo etozue n'ihe a na-eme. Dibịa ha na-agwa gị maọbụ pastọ ha na-agwa gị by this time tomorrow you will be richer than Dangote. Ị gara ịjụrụ ya kedu ihe kpatara ụmụnne ya niile o mebeghị ọgaranya, ka ihe kpatara na ụmụnna ha o mebeghị ha ọgaranya. Ihe m ji agwa gị ihe unu afụgo n'ihe na-emenụ. They have arranged pastors and reverend ka ha bịa mee gịnị perform ada miracle. Ọ bụ na uche aka m nwa na asị nkwube mma agwa the governors ha megodi ọrụ ebube ha na-eme. Eye kpọta ofu onye o pretend ya na o kpuru isi. O nwere challenge nchọrọ ka ntụa unu. I'm sorry to say that ụmụnwa bụ a Christian by baptisms. Onwego since nne jiwe mụ gị iweru na ahọ dị otu a, onwego onye ịnwa kpuru isi from birth, darụ ngwọrọ from birth, onye anaghị anụ ihe from birth. Ifugode ndị dị otu a kpere ekpere ihe na-emeghe ọ dị mma. Kedu ihe kpatara na-eji wee nwee hospital ebe ọ ga-abụ ahụ yara gị ije enene gị, maọbụ ndị dibịa mkpọrọgwụ na mkpa akwụkwọ ahụ yara gị ije ha enye gị ọgwụ. Ekere ọrụ eke, ike dị na-awaja. Mana the first means ndị mmadụ ji were anatazi ndị be anyị ego bụ ije mepe ministries here and here in the name of Jesus. Ịgwa ha eziokwu na Jizọs anyị ataghị afụfụ. Ọ bụrụ na Jizọs anyị abịa Afrịka ekete ji ekwefu ike. Onye kpatara ọ tụrụ man ka Chineke ji were arụ ọrụ. Ọ tụrụ gọvanọ Charles Chukwuma Soludo nwa Mgbafọ ka Chineke si were arụ ọrụ. Ka eme gịnị? Ka ewepụ aka n'ọka, ka amanụ ndị bụ ndị. Maka na nke ikpeazụ a bụ ekete ekwefughị ike. Ụfọdụ dị na-asị kedu ihe kpatara unu Gọvanọ Charles Chukwuma Soludo eji wee lee Fada Chala ọkụ abi Reverend Chala ọkụ. Ka m gwa gị eziokwu na ọ bụ na ọ ekwe gị ghọta. Anglican, Roman Catholic, Methodist Church, these are institution or organization. Ha nwee a superintendent, ya bụ bishops. Ọ bụ na o nwee ihe merụnụ ikekwe ọ bụ na Reverend
nwee ka o si were mehierie ọ iwu gọvanọ idetere bishọp akwụkwọ ka ha mee gịnị ka ha chekie activities onye ha kpọnyere afa. So all from there ka e set panel jee neba anya because na Reverend Chalọkụ enweghị ụka nke aka ya nwa, ọ bụghị da GO abịa CEO, ọ bụghị da GO. So onye kpatara many peoples na-ajụbọsị ụfọdụ ajụjụ n'efere mba ụwa sị kedu ihe kpatara nụ na-eji wee lee Reverend Chalọkụ na court. Ama na ọnya ka a lot of people na-eme expect ka ha fụ maọbụ na-eji jee hapụzie ndị obere n'ihe ma ministry na o nwere ndị ha na-enegara anya ge ndị isi ya bụ ndị bishops ndị a na-enegara anya ekwesịrị Chukwuma Soludo kwesịrị ịpụta. Onye osimiri fụrụ ụkwụ ya ka ọ na-eri, ị na-aghọta. So asị m unu onye anwụ na ngwọ nke bụ nkwụna na-abịakwa o, mana ihe m chọrọ ịgwa gị bụ ịma na-asụ sụọ n'ikwe, mana ịma ha asụ sụọ ya n'ọkpa gị maka o si taa dịbara mma ọ dịbara abụọ. Anambra maa mma ọ maara mụ na gị, ọjọọ njọ ọ jọrọ mụ na gị, mana ihe m na-agwa gị bụ na onweghị onye nwere ike ịgwa gị tata na echi na ị ga-abụ ọgaranya ọ bịa na mmezu, maka ndị Igbo ekwesị ike na aka aja aja na-ebute ọnụ mmanụ na ọ bụrụ na arụ n'anwụ erie na ndo. Apọstụl Pọl kwuru ya, Apọstụl James kwuru ya, ọsọ onye arụrọ na-erire ka o bekwa m otu a n'onu maka na ezi anyị ozi zie ọgaranya anyị ga-ezikwanụ. Mana isi m ka ajụpụta aga m ajụ ụmụnne m ndị Igbo asị m